Maazị Obi Okoli, Ojele Igbo Ozi, the voice of the ancestors. Ndị Igbo nwere ọkwa nchọrọ ime ka unu mara, o nwere ihe dị mkpa na-achọ ime n'ala Igbo ga-emebiri anyị ihe. A sị na ọmụmụ egwu mgbu ma dịrị na ya nkọ, na ekwesịrị ị na-achụ ewu ojii tupu chi ejie, maka na emeghị ya na chi ejiri. Na ekwesịrị iwepụ aka enwe n'ofe tupu aka enwe aha aghọọ mmadụ. Ndị Igbo ruo oge a ga-ewepụta ọhaneze prezidenti, ndị obodo ọzọ, other states achịchana, Imo steeti chia, anyị nwee one or two problems enwere PGs si n'Imo steeti. Chineke na-akpọ ha n'udo, may their soul rest in peace. Mana ihe nji bịa tata wụ maka ihe na-achọ imebi n'ahụ anyị. Ịma na Imo ọchịcha na Rivers steeti kwesịrị iwepụta onye ọhaneze prezidenti. Anyị akpọọ n'oku mee interview mmadụ 6 from Rivers steeti. N'ime mmadụ 6 ahụ enwere mmadụ 3 obi kara aka ga-apụta asị ndị Igbo kwụrụ wee run for the position of ọhaneze president. Mana anyị na ha anọ na o nwere ndị na-akpa nkata ihe ọjọọ ka e were mee elongate ọhaneze presidency from Imo steeti, ma ọ ka ewepụta caretaker committee. Ihe a wụ ihe na-emebi ihe n'ala Igbo, ebe a ga-apụta kama a ga-eme ihe ka ọ dị ka esi mee ya, ka ọ dị ka esi kwuo. Nwanne na nwanne nọrọ na-akpa nkata ka ọ dị ka otu ahụ esi kwuo ya. Ndị a apụtana na-akpa nkata ihe ọjọọ. Anyị na-agwa ndị na-achọ ime ụdị ihe a wepụ n'aka enwe n'ofe tupu ọ wee aka mmadụ. Ọhaneze presidency na-eje Rivers steeti. Enwere ndị Igbo na Obi Igbo, enwere ndị Igbo na Ikwere, enwere ndị Igbo na Echie, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ndọnị, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ọmọọkụ. Ọ ngụwara ọnụ ya apụta emechago interview kịta ụnụ na-achọ deny the whole of these our brothers and sisters. Ụnụ manọ akari ogori ya na-aza gowon kere ha kenye ha na Rivers steeti. Ụnụ na-achọ continue with that marginalization ka ewepụ ndebe anyị kwesịrị ewe ndebe. Onweghị onye Igbo ka ibia were Igbo. Igbo nọ na Rivers steeti, Igbo nọ na Igala, Igbo nọ na Ndọnị, Igbo nọ n'ebe ọwụ na ha nọ ha wụ Igbo. Ọbara dị ha na-ahụ wa abalị Igbo. So nkata ụnụ na-achọ ịkpa marakwa na amarụ n'ọkwa nkata ụdị nkata ụnụ kpara tinyere anyị na nsogbu anyị nọ kịta. Oge Nnamdị Kanụ pụta kpọọ ọnụ Nnamdị Kanụ ka ụnụ na ya nọrọ kpaa nkata, akpọọ nke mbụ ọ sị na ụnụ na-achọrọ igbu ya, emechaa ya kịta. Kedu ebe anyị nọ n'ala Igbo? Ọkwa n'Igbo nọzi na kwapụ. Ihe a chọrọ ibido kịta, ụnụ achọwakwana itinyekwu ya kịta ka o butekwara anyị ezigbote nsogbu. Nsogbu ihe a ga-ebute na-abịa n'ihu. Nke ọhaneze presidency gara aga ọka achọburu ije court emechaa Bishọp Obinna ha na ndị ọzọ bata n'ime ha ekpe ikpe a onye ọbụla sị ka udochi ya. Kịta unu ebido kwene maka na arụ gbaa afọ ọ dịka omenala. Ndị na-akpa nkata ọnụ na-akpa nekwenụ the consequences ka ọ na-abịa n'ihu. Onweghị onye Igbo kakwa Igbo wuru Igbo. Igbo ọwụna wu Igbo. Arọ na-asị a na-arọ ka Igbo. Igbo ọwụna wu Igbo. Onweghị onye ọwụna na-aza aha Igbo onye ọzọ ka gburu Igbo. Igbo abighị na 5 states. Ụmụnne anyị nọ up to Benue, ha niile wu Igbo. And kịta ụmụaka anyị pụtara na-eje n'ebe niile Igbo nọ na-akpọkọta ha ka anyị builduo a united front as ụmụnne, ka anyị nyụkọ mamịrị ka ọ gbaa ụfụfụ tupu anyị apụọ. Anyị na ndị mgbata obi anyị agbawa nkata ka ụnụ na-achọ ịma mmụma ajọ ihe ụnụ na-achọ ime kịta. Anyị na ha ama ọkpa. The voice of the ancestors are beginning to speak. Ndị na-akpa nkata marakwa na onwe unu, maka na o dunyere nwata ya jee zụta nnu adọrọkwana ya mmiri. O duru nwata ya jee zụta nnu ya dọkwara ya mmiri, maka na ihe unu na-achọ ime nsogbu ọ ga-ebute n'ala Igbo. Oge mmiri a ga-ezo ọ ga-amakwa dike ma mbọba ma nwoke ma nwaanyị. Unu na ha achọ ime ihe ga-akọsụrụ anyị ezigbote nsogbu. Ụmụnne anyị marakwana na ndị Igbo bicha na Rivers steeti a, marakwana na ndị Igbo bi everywhere, marakwa na amara na ihe ọnwụ na unu kotere na unu ga-ejusi unu buru, maka na ọmụmụ egwu mgbu mma agaghị adịrị ya nkọ. Hapụkwana ndị Rivers steeti ka ha chọpụta onye ga-achị ọhaneze. Anyị nwere very potent young men
and women nọ ebe ahụ anyị emego some of them interview anyị ghọtara ebe ha si abịa hapụnụ ihe bere n'abalị ka ọ were anwụnta ihe ụnụ na ha akpa n'Imo steeti ka ụnụ wepụtakwa onye ọzọ ọchịchakwa atọ n'Imo steeti ya hand over to ndị ọzọ o kwesịrị ilu Delta achịana Imo achịana Anambra achịana onye ọwụ na-achịana o ruo Rivers steeti kịta ụnụ na-achị iwepụta ihe ọjọọ ọmụmụ egbungwu mma dịkwara na ya nkọ ọ bụchakwa ka ọ ha n'ọnụ the voice of the ancestors Maazị Obi Okoli ana m ha ama ọkwa maka na ọ ka ntị ekwu tupu ihe ọjọọ eme mkpuo ya asị onye ka ọ wụ waya o ji ekwu mana onye na-ege ntị ihe mee ya sịkwana na ya anụghị ọkwa maka na ya ekwuo ya hapụnụ ka udo chia n'ala Igbo nkata ọnụ na-akpa ọ gaghị awọk ya dịkwara ụnụ mma ọ gwụchakwa ka ọha Maazị Obi Okoli ojele Igbo ozi ndị ọma dị mma